Ndị bi na Akpaka GRA2 n'obodo Ọnịcha na-ekwu na ha ga-ekenegide Gọvanọ Chukwuma Soludo kwụsị na mbọ ọ na-agba ime ka elele ọchịchị onye kwuo uche ya luo ebe niile tụmadụ na mpaghara fa. Ndị mpaghara ahụ gosiri n'ime ihe ndị ha na-agụnye Gọvanọ Soludo mere ha gụnyere ọkpụrụkpụ ụzọ esi abanye na befa. N'agbanyeghị nke ndị na-aka ụka na St. Valerian Catholic Church Akpaka si n'ọnụ ngalaba JDPC ya bụ n'ụka na-akpọkuzi gọọmenti steeti aka gbata ha ọsọ enyemaka iji wee kwụsị ike mbuze na-akpa na ya bụ n'ụka. Nụrụ ya bụ akọ n'ozuzu oke. Oge ndị ABS bịara St. Valerian Catholic Church Akpaka GRA2 Ọnịcha achọpụtara na ya bụ mbuze bụ nnọọ nke dị oke egwu nke na-achọ ka o buru ya bụ n'ụka ụlọ chapel ya na ụlọ ụmụ akwụkwọ. Otu osinadị ndị na-abịa ụka na St. Valerian Catholic Church agbaghị nkịtị, ha mere oke ha nwere ike ka ha wee fụ na ya bụ mbuze kwụsịrị mana ọ kwụsịghị. N'okwu nke ya, onye parish priest nke ya bụ ụlọ ụka bụ Reverend Father Victor Ezanya bụ onye nnọọ tiri mkpụkpọkuo Prọfesọ Chukwuma Soludo ka ọ bịanyere ha aka n'igbochi ya bụ mbuze. O kwukwara sị na ndị ụka agaghị emenwu ihe dị na ya bụ mbuze. Na ntụnye nke ya, onye isi oche ndị JDPC nke ya bụ ụlọ ụka bụ Maazị Boniface Ọkpala Nwabude bụ onye gara nnọkọ akụkọ otu ya bụ mbuze si wee bido ma kwukwa na ya bụ parish agbagwo mbọ otu ha nwee ike ịfụ na ya bụ mbuze bụ ihe kwụsịrị m ma kọwakwa na ya bụ mbuze na-aga n'iru. N'okwu nke ha, Dr. Sakwe na Oriakụ Ifeọma Ekwunife bụ ndị kpọkuru gọvanọ ka ọ bịa zọpụta ya bụ ụlọ ụka si na ha emere ihe na ha nwere ike ịfụ na ha na-echekwa ụmụ akwụkwọ ka ha ghara ịga na ebe ya bụ mbuze ma hapụ oge egwumegwu. Anyị mere employ security man na-ejide ụmụaka. O mekwuru mgbe ụfọdụ ọ bụrụ na ha pụta anyị afụkwa playground ebe ha pụta ndị nkụzi afụ na onwere esi ebe a wee gafee ị na-anya gbachisiri ebe a agbachi ọ maka isi ebe a wee gaa ebe a ha adịghịkwa ka ha pụta mgbe ndị school friends na-atakwa ebe a. Ya bụ mbuze nke na-eri ya bụ ụlọ ụka abụrụla nke mere ụzọ dịkọrọ ọnụ n'ebe a bụrụ nke gbubichara egbubi. Abụ m Blessing Ejedibia maka akụkọ ụwa ABS.